as a derogatory means. Aguna achonya. And I tell say onye there is onye apuala nenu. Na nwe ihe ji eme. Mana ugbu a, anyị na-ahụtazi ihe nọ n'agwụ. Ghọta na agwụ wo nwere meaning dị iche. Asịzie ka arụọra mmadụ agwụ na ọ na-amana na ezigbo ihe. Maybe I call them this part na my introduction. By the grace of God, I am as governorship of Imo State, governor of Imo State. I will be the first, in fact, I will be the first governor Ga Odinala Igbo. In fact, I got quite. Now, one of my manifestos, I say that na freedom of worship are the equal. The Christian religious followers, Islamic religious followers. The same thing traditional religious followers. That's in a part of the empowerment. Part of the empowerment to I got no but umuwekende mo umuwine nde when oto sidere ha aya akpo ezigbote nde dibia ha gba afa ndo ni diri gene ịrụrụ ha agwụ on a touch. No governor na-eche this far because onye rụrụ agwụ onye arụrụ you nọrọ ebe mmadụ na-eme na mpaghara ma ọwụ ihe na aka nkọchasị emecha rụọrọ ya agwụ give me the life of that person in the next 6 months, in the next 1 year, you begin to see something. So, KZA government gauge how the youth instead of has isi eponye hebe, more we may turn her into political talks. It's not a ballot box. When the Ministry of Arts and Culture should be able to make any go after the agaro aroro nobela arorande kwesịrị a round of applause for that. We shall try it and we shall succeed. And the rest of the states got cooperate this particular system because IGG save a lot of youth. All right, Ojonunu kana nuelia Chukwemeka Ojemba ndi Igbo. Anyanwu Idueri.